ine oko n'ụwa Emmanuel dị megwe n'ụwa ine neburu me oro kabịa Emmanuel dị megwe ụwa ine nọdị ma moro kabịa Emmanuel dị megwe ụwa ine oko moro kabịa Emmanuel dị megwe ụwa ine buru me moro kabịa Emmanuel dị megwe ndị bayi na weli n'obu nwoke a na-akpọ n'Jobu Emmanuel dị nye bụ Jobu mụ na akụrụ n'ụlụ nwanyị nka na-akpọ Nkechinyelu Emmanuel dị wekwere izu meliro nwa nwunye bụ Nkechinyelu tụrụ ime Emmanuel dị megwe webuchavi membe na abọmọlụ nya nwata nwanyị Emmanuel dị Jobu wee na-ama ọzọ na nwunye ya molu nye nwanyị n'ụwa Emmanuel dị megwe ọ newe ọmụgwọ wee weli ndidi obu newe ọmụgwọ nwa Emmanuel dị megwe n'etipụ kiri ka nwunye m ji tụrụ ime izizi na be m Emmanuel dị ọ megwe bụrụ iwe na mụlụ m bụ nwa nwata nwanyị aziyo Emmanuel dị megwe azụchani nwanyị Nkechinyelu tụrụ ime n'enu ụwa nene Emmanuel dị megwe webuchavi membe na abụọ mụọ onye nwata nwanyị ọzọkwa Emmanuel dị megwe Jobu tinye okoko alụ eme m n'ụwa Emmanuel dị nye bụ nọ ya bụzi na amabe m ya bụzi sọ ama nwanyị Emmanuel dị megwe welu na nkịta Nkechinyelu tụrụ ime ọzọ nụ Emmanuel dị megwe webuchavi membe na abụọ mụọ onye nwata nwanyị ọzọ Emmanuel iwe wee juzie Jobu obi osi na-ediwo nie na mma Emmanuel dị megwe ụwa ine ọkọ n'ụwa Emmanuel dị akwa megwe nwanyị na-ebelu die nya bụ akwa leli Emmanuel dị amụ megwe nwanyị na amụlụ die bụ amụ onye omelupe Emmanuel dị megwe Nkechinyelu wee kpọọ dị m Jobu Emmanuel dị amụ megwe m nwa biko na amụ mụlụ nwanyị Emmanuel Jobu wee si ya Nkechinyelu na-enweghị ọmụgwọ nke enwe Emmanuel dị megwe ụwa Nkechinyelu tinye ọkọkọ ụwa walawa Emmanuel dị megwe ụwa Emmanuel dị megwe dịbụ Jobu na-eme ọmụgwọ n'ụwa dịbụ Jobu na mbuli abụọ na-elenwe nwunye gị nụtali Emmanuel dị megwe Nkechinyelu ụwa na-amụ ọmụgwọ nke enwe ọ bụ na inere onwe gị ọmụgwọ na mmenere gị ihe n'ụwa Emmanuel kedu dị ka iji megwe tụrụ ime na be mụ na mụlụ ụmụ sọ nwanyị Emmanuel dị megwe ụwa Nkechinyelu wee kpọzie anya so Jobu ọga m Emmanuel dị megwe ọ bụ mụ na-eme nwerochi na-eme nwa Jobu di m Emmanuel dị megwe naanị ịma ọmụgwọ na-eme ọmụgwọ Jobu Emmanuel dị megwe ụwa Emmanuel dị megwe ụwa ine ọkọ n'ụwa Emmanuel dị megwe a na-ekwuzi ibe na Jobu wee na-anụ Emmanuel dị wiri megwe wee gaa họteelu na-ebiri ndụ enu ụwa Emmanuel dị wiri megwe wee gaa họteelu na-ebiri ndụ enu ụwa Emmanuel ebe ọ na-aṅụ mmanya ka ọ kpọlụ ndị a na-akpọ akwụna wee dewe onwe ya agụụ wee gụtacha anya bụ Nkechinyelu Nkechinyelu welitara agụụ jagonya sowe Jobu were iwe sokwuru na Jobu chọjere ya na họteelu ọ bata n'ime họteelu wee kwudo onye bụ Jobu wekwudozie gị Jobu na nwaanyị ebe a nọ na-eti nkwụ ọ gbazi anya Jobu nwaanyị anwụghị na-ajụ nwaanyị anwụghị na-ajụ ajụ ka gịnị a na-abụ na-ebi ndụ nwaanyị nwee jụrụ ajụ na be gị ka gịnị anya na-ebi ndụ ebe a iju nwunye gị ọbụla akwụna ya ka gị mma Jobu o wee tụtụrụ bọtụlụ wee pịawa Jobu isi o wee tie mkpu tụtụrụ nụ bọtụlụ wee pịanye enyi ya nwaanyị isi ọ na-abọrị bụ wee jee wee kpọọ polisi yo elu ọ na-akọtụ ka ibu ka ji ikpe ikpe n'ụwa presidenti wee bido kewe ikpe n'ụwa Jobu chiri ụmụ nwaanyị ndị nwunye gị mụrụ amụ na wazi ya na nwunye gị ya eje nga na ọ chọrọ igbu mmadụ yo abụrụ uwe karịa Jobu arụ o wee kpọọ majistreti yo ịmalụ nri ya atụ nwunye m tụọ mụ ka nra n'ụwa ịmalị nri ya atụ nwunye m tụọ mụ nya ka nra n'ụwa ịtụọ mụ nya ka nra ma nwunye m chiri ụmụ zụba n'ụwa mana emede ka azụcha ụmụ na-atọ n'ụwa ine na-bụrụ m n'ụwa wee kwado chi na-enye nwa onye ọbụla ka ọ mali n'ụwa ịnụ nwaanyị anọ dị n'aka mmadụ adị nwanne ịmụta nwa dị n'aka Chukwu mmụ ụwa ndị obodo nwanne m jọ n'ụtụ n'onye ụwa ine na-bụrụ m n'ụwa nwanne m jọ n'ụtụ n'anya ụwa dị megwu enu ọkọkọkọ na ana n'ime enu onye bụrụ chi m anya
enu ọkọkọkọ mụ n'odeji nwanne m ọnụ Igbo na-enye m udo ka ntiri akala abụọ mụ na chi ịba sami nwe obuo na mụ ọnaga ọka ị na-anụzi wụkọla liga anyị ji eje obodo ka jewe na egwu na Kaduna yenuo mụrụ isi nwanne egbune ọzọ dị ọra mma na anyị kenelu gị Managing Director Finance Sons Limited yenu ọkọkọkọ odeji yen yorùmí one of his one ọcha Chairman Timber Association Northern States ọkanga yenu onye olushimali Tell me the word okeke gburu ego nga dịka anyị ga-eme bụ na chi ikpa mmiri dị ogbu na anyị kenelu gị ndị egwu Kaduna kanarị m John Nwokoye Chairman Ilosin Marketing yanu ọkọkọkọ na anyị bịaruo the sister company of Mofranya Project Limited yanu ọkọkọkọ mụ na chi Jọbụlụ Sokolo determination Mabiko ime mụ na-egwu na-eme Chiwuko nwa mgbakwu Yenu ahụ odezuru Igbo Chizi ohite adọ na anyị nọkwu ya Ịma lapụ na anwụ opi achala Kedu ka anyị ga-eme Madam Opi n'ọdụwe Anyị egboki isi adị izu ọdị aka mụ Anyị egboki kirikwu di ya na anyị nọkwu ya Michael nwanne bụ nọ iyi aka mụ Kedu ka anyị ga-eme bụ n'odeji Kenele mụ Raymond nwa mmọkụ ụgwọ Ewili adịbịa n'aka n'ụwa ka nna o nwere ndị ibe enu ji atọ na onye mma ụtọ kedu ka anyị ga-eme bụ na egwu na-eme Kelementi Nwokoye onye ibita nebe ya ka anyị na-agị n'ọlịa bụ na egwu na-eme Egede mmanwụ mụ na Adila Adila abụghị ime obodo ezuru Igbo enuo Machu onye na anyị kenelu kedu ka anyị ga-eme bụ na egwu na-eme Godi enwụsị na anyị na-agba gị onye ọchịchị na-ewerekwa iwe n'ụwa nwe Chadika obi nwa nke akwụ ọnwụ obi ya ka anyị na-agị n'ọlịa obodo ji yenu ọgọsi Nwokoye na Nnibo Fearless bịa na anyị nọkwa ya kenele imebuke nwa nwa n'obi na ọjagwe ndị ọka mụ na egwu na-eme mụ na egwu na-eme Wabegwe Chiwuko na mgbakwo bịa n'ụbịa bịa n'ụkọla ligo mụ na egwu na-eme Then, oh,